Sasị na-eto dike na nke o mere ya eme ọzọ. Aha, ọ na-amagonu nọ ihu unu na-ege ntị wụ Anale na Hot 93.3 FM and ọhịa wụ that is new week anyị na ihe Tuesday nke izizi ya na this week. Aha nke mbụ Nwada Ego Okoro ịmago nọ mụ na onye na-adị enye m nsogbu mgbe niile ma anyị bịa na nzukọ onye na-adịghị ekwe ka m na-eli ego ya nsị na ọ dị aka ntagide kịta ọ sị na ọ ihe ọjọọ ka m kwuru mana unu amagono Maazị kedu ka ị mere adị Igbo ndị ọma na Lagos ekele m unu aha m Maazị JP unu amarala ka o si aga maka na Igbo si na-eto dike na ka o mere m ihe ma ọzọ n'eziokwu ekwe na onye akịdị ya agwọta ọzọ anyị abịakwala ọzọ n'ụbọchị taa iwetara unu Anale Lagos ndị na-ege ntị ka eke unu dị ka eke unu mere unu mekwara ọfụma anyị ga-abịa gaa zuo obere ike anyị chiezi azụ unu amagonu ka anyị si eme anyị ga-agwa unu ihe na-atụ pụtụpụtụpụtụpụtụpụtụpụtụ nọ n'elu ọkụ na-ekpo ọkụ ihe gbasara unu gbasakwara anyị ihe wo metụ unu na o metụrụ anyị mana ọwụ anyị ga-zuo ike a anyị chiezi azụ anyị abaa n'ime ihe anyị na-eme taa ọfụma n'ọnụ anyị na-abịa ana m eche ya Maazị nne ka eme kwuo ịnụghị ihe a na-akpọ akwa amanụ m akwa na ka ihe ọ pụtara mbembe m tie gị ga-ebenu na akwakwanụ nke ọkụkọ la-eyi ala eri na akwakwanụ nke a la-eyila ahụ akwa nkọ akwa dị ụzọ abụọ ya lawo briji ahụ bed ka eji ehi ụra aha ngwanụ ka anyị bazie na ihe na-asụ pụtụpụtụpụtụpụtụ n'elu ọkụ ka ihe na-ekpo ọkụ Maazị ngwa anyị ihe na-ekpo ọkụ gbasara ndị Igbo Igbo ndị ọma na-ege ntị ụda ahụ n'aka o si wee na-aga na Hot 93.3 FM na Anale ka anyị gatụkwanụ na obere mara ihe ndị na-ekpo ọkụ na obodo anyị bụ Naijiria na obodo anyị bụ Lagos ka o si wee na-aga ndị federal gọọmenti ekwuola na ịma isi na confuse gadịma now ya dịka enwere ya la akpa mana ọ dịka confuse gadịma la akara aka ndị a maka ha na-ekwudo ọ dịkwa ka ha emepe skuul a ọzọ ịma dịka ejikwa okwu elekshọn na-edo ndị mmadụ na-asịzi a ga na-eme elekshọn na-edo ma ụmụazị ndị kwesịrị ije akwụkwọ anọdụ n'ụlọ ọ dịkwa ka ha ekwughachila ọzọ na ya emepe ụlọ akwụkwọ mana ha ya ekwuzi usoro anyị esi wee bido ya bụ akwụkwọ ndị Lagos kwa onye niile na ha a na-akwado ka onye niile bido ịga akwụkwọ ya bụ nke mere na mbụ site n'akụkụ ndị federal gọọmenti nke abụọ abụrụ na a na-ekwuzi okwu na ọ dịkwa ka ga-enwe ego ọhụrụ gbasara ọkụ latrik ka esi amụ ọkụ latrik na obodo a bụ Naijiria anyị enwe ego ọhụrụ ọ dịkwa ka a na-etinye ma iwu na-apụta n'elu ya ga-awụ na ego ya alalite a na-ekwu na ka esi amụ ọkụ adịghị mma na ọ dị otego ndị Naijiria bidoro bewe akwa na ha ego a na-adị ana ha na orika mana ọkụ a na-enye adịghị ọ dị ka mmadụ na-amụ ọnwa a na-amụ mmụmụ ọnwa na-akwụ ụgwọ eluigwe ya mere a na-eji asị na ọ dị ka ya enweta iwu ọhụrụ anyị eti mana anyị ma na iwu a na nwere ka ọ ga-esi wee gbasatụ na ndị na-eweta ọkụ ma ndị na-ahụ maka ọkụ ga-abịa sịwa na-etinye iwu na a ga-eme ka ọtụtụ ihe ndị a na-ejiji kwado ọkụ a ga-apụta so ọ ya apụta na ego ya abata n'ime ya ya wụrụ nke ahụ nke ọzọ wụrụ na enwere ndị na-ere ahịa akwụọla isi n'ala tie mkpu si na ego a na-ana ha na pọt ebe a na-ebubata na akpa mmiri ebe a na-ebubata ngwa ahịa n'ọdịka a na-asị ndị isi obodo mee ebere gbatara n'ọsọ enyemaka dịka ka ele ma ga-etinye ọnụ n'okwu a ka a mara na ahịa a na-akwụ na-ewere ya tinye isi ego n'ahịa a na-ere na nsogbu ga-anọkwa ndị mmadụ akwụgbo onwe ha n'ụgwọ nga azụga ahịa a na-ayọ ndị isi obodo ka ha biko gbata ọsọ enyemaka nyere ndị a ọtụtụ ndị mmadụ na-enwecha kọntena ha na-anọcha ebe ahụ ọ ga na 2 months 3 months ego na-agbụba and ụfọdụ mgbe ọ bụrụ na o si ha n'aka o si n'aka ndị iwu adọsa ha ebe ahụ ka eme nka ka eme nka ọ dị mma otu a ha nọ na-ekwupụta ya na maka na onye na-ekwu ka o si dịrị aga ama ọya ma ji nwere Anale bịa ka ịgwa anyị ihe na-eme na mpaghara ebe ị nọ nke ọzọ bụrụ na ọ dịkwa ka obodo anyị dị Naijiria na-akwalitekwa onwe ha na-akwalite nko maka na ndị isi ọchịchị obodo ekwuola na enwekwuru ụfọdụ ndị obodo ndị ọzọ
a ga-akwụsị ịbata n'obodo anyị bụ Naijiria ka enwee ike ji ajiji mara otu nje COVID-19 a si agagharị ebe niile. Unu chekọtara na ọtụtụ countries nọ na Europe kwụsịrị ndị nọ na mpaghara Afrịka ịbata n'obodo ha, Amerịka na ndị ọzọ si ha batara n'obodo ha. Naijiria nke anyị ga na-abịa iche obodo ka anyị wụnụ, so Naijiria esorogo n'egwu. Anyị asịkwara ime anyị emekwara gị ime anyị. Anyị cheta ọkwa onye na-awụ onye Naijiria butere ọrịa COVID-19 n'ime Naijiria. Ndị na-awụ ndị Naijiria na-ebute ihe niile, ma Ebola ọha butere ọha na-ebute ihe niile. Federal gọọmenti anyị kụtụkwana aka n'obi na anyị wụ obodo. Ihe nke ọgịnị Igbo ndị ọma, ọ ya ka ọ ha n'ọnụ taa na ihe gbasara ihe na-ekpo ọkụ n'obodo anyị bụ Naijiria na n'ime Lagos. Na-anụgo ihe na-ekpo kitikiti n'enu ọkụ ọha bụ ihe anyị butere unu ihe gbasara unu gbasakwa anyị. Akwa na akwa biko hapụ akwa biko Igbo ndị ọma, biko na ọ dị ka Igbo ndị ọma anyị gbara obere egwu anyị chezie azụ anyị agwazi unu isiokwu anyị taa nwayọọ nwanne anyị nwoke a na-akpọ Flavor njenu anale ụmụada, anale ụmụokoro, anale maazị Igbo, anale nwa agbọghọ Igbo, lọlọ Igbo. Ngwa onwe ihe anyị kwuru before anyị aga gba egwu anyị gbara. Onwe ihe anyị kwuru gbasara akwa na ihe ndị ọzọ so ya, ihe dịka ya. Ka ihe anyị na-ekwu maka ya taa, isiokwu anyị, gịnị bụ isiokwu anyị taa? Ihe anyị na-ekwu maka ya bụ isiokwu anyị taa bụ ihe gbasa akwa mmiri nke a na-akpọ Third Mainland Bridge. Akwa mmiri nke atọ, nke awụ nke toro ogologo kacha na nke ndị ọzọ niile nọ na Lagos. And ya nwa ka mmadụ niile so, ndị bi na mainland so na-aga island, ndị bi na island so ya na-aga kwa mainland. Na mgbe gara aga, mgbe ewuru dis akwa mmiri na 1990, nwa amụrụ na 1990 kara etogono. Nwa amụrụ na 1990 otogono. Mana mgbe ahụ ka ewuru akwa mmiri a, and ya awụ nke kacha ogo n'Afrịka mgbe ewuru ya. Mana ka oge si gawazie, ndị Cairo na 1996 bịakwa uwe nke ha weezie kazie nke anyị mana akwa mmiri nke atọ nke kacha ogo na Lagos ka a na-ekwu okwu ya. Ndị federal gọọmenti asigo na ha chọrọ ịkpọchi ya for the next 6 months site na ọnwa nke anyị nọ n'ime ya ọnwa Julaị ya gaa ruo n'afọ ọhụrụ anyị ga na-aba 2021 rather. Ihe anyị na-ajụzi onwe anyị dịka ndị ọgbasatụ wụ ka ihe a ga-esi metụ anyị, maazị ka iche na ihe a ga-esi metụ anyị. Asịgo na a ga-akpọchi ya for 6 good months. Mba month aka adabekwa site na ọnwa Julaị a anyị nọ n'ime ya na ụbọchị Disemba na Jenụwarị. Jenụwarị ka nọkwa. So anyị ga na-ajụ gị, mana ị ga-etinyezi ọnụ ma oge erue, maazị ka nọmba ha ga-akpọ oge erue ọkwa ugbu a. Oke ngwanụ tupu akpọ ọnụ nọmba ejiri m ajụjụ akwa maazị anụ gị ịkwaghị ị na-ajụ m ka ọ esi wee gaa, mana enwekwa ihe m chere sị nne ọ na-egekwa na-ajụnụ sị obodo a otu anyị na-esi eme ihe mgbe ụfọdụ nwere ka ọ dị akwụnụ, mana anyị jere mkpọchi ala gbasara COVID-19 a na-asị na ọ pụtara na ndị isi obodo enweghị ike ji mgbe ahụ bidote ụfọdụ ọrụ ma gbaa mbọ hụ na ndị ga-arụ ya ekpuchite onwe ha nnọọ ka nje ahapụ ifesatụ ya nga ụlọ ọ ga-esi wee metụta ndị mmadụ. Mana dịka a na-ekwuzi na ya emechi ya kịta, obi dị anyị mma na ha ekwuola usoro dị iche iche otu a ga-esishi wee na-aga na ya nwụ akwa ka ndị mmadụ hapụ ihi nga ahụ. Anọkwa m na ndị amị na ndị ọzọ ga-abịa nọrọ ebe ahụ ka enwee ike na-ele ka o esi wee gaa. Ngwa ndị Igbo na 2018 Ọgọst 2018 ihe dị otu a mekwara mana for 3 days ha jiri ya wee chọọ mkpamkpa n'obodo wee chọọ ihe na-emekwanụ ya wụ akwa a na-ekwu okwu ya. Anyị ga-akpọta ofu onye nọ n'ime Ministry of Works
ka ọ bịa gwa anyị ihe mere o ji dị mkpa ka akpọchite this akwa for the next 6 months. Anyị ga-akpọ ya ka ọ bata bịa gwa anyị ihe mere o ji dị mkpa. Mana tupu akpọ ya nọmba unu ga-ejikwa wee rute anyị mana sịkwa na ọ ugbu a nọmba unu ga-eji wee rute anyị wụ 08182426591 ka mkpọkwa ya ọzọ 08182426591. ọ bụrụ na ịchị kpọtụrụ anyị n'igwe okwu WhatsApp ga-akpọ anyị na 08180089933 ka mkpọkwa ya ọzọ 08180089933. ị na-eso anyị na Twitter aha anyị na Twitter bụ Nganga Radio. ị na-eso anyị na Instagram aha anyị na Instagram bụ Nganga Radio. Helmi na-anọkwa na YouTube biko sọskraịbụ ọrụ anyị na Nganga Radio. ma ọ bụrụ na ị nọ na Facebook tinyere ya n'aka na Nganga Igbo ka anyị na gị wee soro na-akparịta ụka. Nwaanyị ọma ngwanụ Anyị na-abịa. Nganga Igbo. ndị a ga-egbu mmadụ ha ga-egbu mmadụ ego Ha ga-egbukwa mmadụ. ha ga-egbu mmadụ Mana maazị ilekwa anya n'ihe a na-eme ọ dịkwa ka ọkwa maka ọdịmma ndị Igbo. Maka onwe ihe m chọpụta asị na akwa a na-ekwu okwu ya n'obi ọ dị ka ọ malitego nwewezie obere nsogbu. ọ dịkwa mma na a nyere anyị nsogbu ugbu a gaa rụọ ya ọrụ ka a hapụ isi na agbara ihe a nnụnụ na-efe. Maka ihe na-eso okporo ụzọ a awụọ just anything mmadụ na-anọkwa n'ime moto. Lelee ụdịrị mmadụ m na-asa nwa ahụ n'ime ka ihu na-akpa akwa batọp ka ọ gịnị iti mmiri nga ati enwere m ike ahụ ọma jijiji egbuo m ka anụ na moto m nọ na ya si n'ebu nga ama ya akọ akụkọ ahụ ka ọ ya dị. Ngwa anyị akpọbatago ofu onye nọ na onye na-alụ a ga-akpọ ya ngalaba ọha mba na ndị na-eme maka ọlụ ya wo ndị Ministry of Works. Onye anyị kpọbata wo Maazị Okechukwu. Ya nwa ga-agwazi anyị ihe mere o ji dị mkpa ka anyị nwee ihe a na-emekwanụ gbasara akwa mmiri a. Maazị Okechukwu, ehihie ọma. Maazị ehihie ọma. Maazị daalụ kwulite okwu ka anyị n'olu gị. Ndewo. Maazị ọkwa na-anụ unu anyị. Ngwa gwazi anyị ihe mere o ji dị mkpa ka anyị nwee ihe anyị na-eme maka idozi akwa mmiri nke anyị na-ekwu okwu ya taa. Maazị line gị na-ebrek nwere ike ịpụta ebe dịtụ mma gatụ ebe dịtụ mma ka anyị na gị kwuo line a na-eche eke. Kwe nọ ọ dịla mma ugbu a. Akpa mmiri a na-ekwu maka ya nwụrụ Federal Bridge. Aha emeli ya anya otu o si wee dịrị. O wee dị oke mkpa na a ga-arụ ya nnukwu ọrụ ka o nwee ike na-adị mma maka ndị na-akwụ ụgbọala na ndị na-eji ụkwụ azụ ya ka hapụ inwe nsogbu n'oge na-adịghị anya. Ya mere ka ndị isi ala dị Federal Government of Nigeria na Federal Ministry of Works wee gbata aka wee sị ọ ga-adị oke mkpa na arụrụ ya ọrụ ugbu a karịa mgbe a hapụrụ ya n'emebi. Maazị ọnọlụ alụrụ ya na 2018 ọnọwo ezigbo ọrụ ka eme unu ji chọọ imekwa ọzọ. Mba, ọrụ ihe mere na 2018 nwe ihe eji wee nwee ike wee mara ebe a ga-arụ ọrụ a na-akwado maka ya ihe a. Ọnwụ ntụle ka a tụlere ya mgbe aha ka a mara otu a ga-esi rụọ ọrụ a makwana ebe na ebe a kwesịrị ịrụ ọrụ na ya wu akwa mmiri. Maazị a na-eweziokwu n'ikwu na ọwụ na afọ 2018 ka a matara jiji tụlee ebe a ga-eji arụzi m na-ajụkwa sị ka e mere o ji nọcha ọdụ n'ọrụ ugbu a tupu abịabịa sị ka arọ ya ọ pụtara na ihe a chọpụtara mgbe ahụ adịchaghị oke njọ ga-emebi ihe ma a sị nnọọ na enwere ka o si wee dị na ọ dịghị so tere bụ na ọ ga-emebisi ihe mgbe ahụ. Mba,
ọmụma ihe a chọpụtara mgbe ahụ okwu ofu ihe ha kama na ihe mere n'uwo o teela eji wekwuwe maka imechi ya wụ akwa mmiri ka arụọ ya ọrụ kama na ndị obodo ahụ ministri na ndị otu ha si na ọtụtụ okporo ụzọ enyochala ọnwụ na ọtụtụ okporo ụzọ emechiri emechi na obodo ahụ Lagos buru ibu ọka na aga emetụta ya n'elu ya ọ ga-enye ndị na-akwọ ụgbọala nsogbu ịga n'ụzọ ọ ya mere o ji wee dịka oburu oge kama na anyị ekwela anya ọnwụ na achọrọ ka mgbe arụcha ihe niile ndị emechiri emechi nke a nwere ike dị n'oke nsogbu esi mba agaghị egburu oge ka enwe ike mee ya otu ugboro ka ọsọ onye ọbụla na Eko briji mechikwara emechi nke a na-achọkwa imechi nke a nso ihe niile ndị awụ ihe nsogbu gịnị elechara anya ha na-achọ ka enwe ike mezie nke aha bọt elela anya egbuokwa oge nke a ga-abịa n'aka ọzọ ebe ọ na-agaghị adịghị mma ijikwata aka Maazị ka achọ ịkpọchi Third Mainland Bridge for 6 months onwe ụzọ ọzọ ndị mmadụ nwee ike iso ga-adịrị ha mfe maka ọtụtụ ndị ụzọ a ka a na-eso ndị si Oshodi Apapa ndị si Lagos Ibadan Expressway ha ncha niile from the mainland mmadụ niile na-eso ụzọ and from this period of time garuo January afọ ọhụrụ o nwere ike ọtụtụ ndị mmadụ difficult ka plans unu nwere dịka ndị Federal Ministry of Works ime ya ka ọ dịrị ndị mmadụ mfe ihe nwere wụ ụzọ niile ndị ọzọ kwesịrị iwu ụzọ a ga-esi ndị mmadụ ga na-esi na-akwụ ụgbọala aga a bidola ịrụnwu ya ọrụ iji hụ na ha niile dịrị mma moto ụgbọala ga-abụ ya na-enweghị nsogbu ọbụla na ụgbọala na-aga n'anya ya ihe dịka Ikorodu Road ebe niile mebiri emebi na-etiwu ya ka ọ dị mma ịga aga Ikorodu Road so n'ofu ụzọ ahụ Habatmakọdiwe sokwa n'okporo ụzọ ị ga-esi wepụta Kata Bridge wepụta awa ime Lagos Island okporo ụzọ niile kwesịrị ịrụ ọrụ anyị echekichara ya weti ya na welebe ebidokwala nwa ọrụ n'ime ya ịhụji hụ na enweghị ihe mgbachi ga-adị ma ọ bụla emechiri bụ akwa mmiri mana Ikorodu Road ya na-alụkwa ọrụ n'elu Ikorodu Road a na-ekwu okwu ya ya ka anyị na-ekwu bọta a na-ebido menwu ya ọnwa afọ iwu na enwere ebe dị njọ si na enweghị ike agali Maazị ihe awa akwa mmiri ka a na-ekwu okwu ya ụgbọ mmiri kwan enwere ihe dịka nhazi maka otu a ga-esi jikwa ụgbọ mmiri wee na-aga maka ịma na ya ma elu mmiri ka a na-ekwu ya mmiri ebido hụ n'ala ma ọ kwanụ ihe ụlọ mmadụ ka ọ nọ enwere ihe dịka a na-ahazi maka ụgbọ mmiri iji jikwa na a na-ebu ndị mmadụ na-aga ka ụzọ dị nata mfe ịma ndị na-ahụ maka ụgbọ mmiri na-agakwa ndị na-ejikwa ụgbọ mmiri ịma ọnwa onye ọbụla ma ka esi ọnwa ndị na-atụ ụjọ ịnọ n'elu mmiri iji ụgbọ mmiri aga njem ndị dịka m enwekwara ọtụtụ ndị ọ were anya iji ụgbọ mmiri aga njem onye ọbụla chọrọ iji ụgbọ mmiri aga njem onwe ha ahịa gbochiri ha na ha ga-ejikwa ụgbọ mmiri wee gaa Maazị ihe ikpechimaazị anyị ga-ajụ gị bụ ka ị gwa anyị ihe atọ ma ihe na-abụ mee o ji dị mkpa ka emee akwa ugbu a just advantages ihe mere ihe o ji dị mkpa na a ga-eme akwa ugbu a wụ ọ bụrụ na ichetara oge gara aga nwere mgbe ndị mmadụ wepụtara ihe na soshal midia na-ekwu na Third Mainland Bridge na ọ na-akwado na ọ na-ama jijiji na-achọ ịda akwagharị na ọ na-ama jijiji na ọ na-ama jijiji na-achọ ịda so anya wee kama ga-edekwu ọzọ ọ ka mma na echenjiri ihe niile ndị agha dị mkpa n'elu ya onwe ike kwụrụkwa chin ọ dị mma ngwanụ Maazị daalụ Chim gọzie gị nnọọ daalụ ngwanụ ndị Igbo unu anụgonu ihe Maazị kwuru ọ sị na ọ dị mma ka mee akwa chetakwa na nọmba ihe eji akpa anyị iji tinye ọnụ n'ihe anyị na-ekwu maka akwa nke mmiri bụ Third Mainland Bridge na ka esi kwado imechi ya site na 24th of ọnwa nke anyị nọ n'ime ya rukwe na 24th of January afọ ọhụrụ wo 08182
08182426591 ka m kpọọ ya ọzọ 08182426591 ka ego ịkpọchi akwa ọ ga-emetụ gị ọ ya emetụ gị ka ọ ga-esi metụ gị anyị ga na-anụ ọnụ gị ma anyị ga-azụ ike a chi azụ obimo ehe mgbe federal gọọmenti nyere ozi a na mecha akwa ihe mbụ dapụrụ m n'ọnụ obimo maka obi na-akụ mkpumkpum si akwa dị mma na-eji ya na-aga ụzọ akpọchi ụta ka ọ fọzi mgbe a sị na emechiletatịrị obere igbo ndị ọma oge eruola mgbe unu ga-eji etinye ọnụ n'okwu a nọmba unu ga-eji kpọtụrụ anyị wụ 08182426591 08182426591 kpọọ na anyị ka anyị na unu wee kwuo ka unu wee gwa anyị otu ọ dị unu n'obi enwere n'ebe ahụ akpọchi akwa ọ ya emetụ gị ka ịkpọchi akwa a ga-esi emetụ gị ọ ihe anyị na-ajụ gị taa and okwugo ya already 08182426591 ka anyị ma mụ onye nọ n'ekwentị okay now anyị matago na akwa maazị dịka anyị si kwuo akwa ndị mmadụ na-eso ndị bi na mainland ndị bi na island na-eso and ịma ọtụtụ oge ine anya ọfụma anyị ga-afụ na ndị na-abịa eme business na island wụ ndị bi na mainland ndị na-agakwa na mainland ndị na-agakwa mainland wụkwa ndị bi na island ihe a ije dị na usoro aga n'ihu aga n'azụ ije dị n'usoro aga n'ihu aga n'azụ mana gị nwa na-ege anyị ntị wo onye Igbo ị na-azụ ahịa na island ka ị na-azụ ahịa na mainland ka ebe ị nọ ka ihe na-eme ebe ị nọ ka imechi akwa makwa na ịkpọcha akwa mmiri anyị na-ekwu okwu ya kịta ga-esi emetụ gị gwa anyị nọ ihe mere anyị ji esi na ihe niile anyị na-eme ebe a ihe gbasara gị ụkwụ ihe gbasara anyị ya mere anyị ji bute isiokwu a maka anyị chọọ ka anyị nụ ka ihe wu uche obi gị na ka ọ ga-esi emetụ gị 08182426591 ehihie ọma okay kpọghachi anyị ọzọ ọ ka wụkwa 08182426591 nọmba ahụ agaghị o chenjibe ọma nchenji and ịchọkwa ikwu okwu na WhatsApp ịnwekwa ike itinye akwụkwọ na 08180089933 ka ihe anyị na-ekwu ka ihe wụ isiokwu anyị taa federal gọọmenti na ha chọrọ ịkpọchi Third Mainland Bridge o metụrụ gị ka o si metụ gị ka ihe ị chere maka ya ngwa kpọ anyị ka ikwe mana anyị ga-abịagodo ka anyị ga-agba egwu a anyị chi azụ anyị ama ihe ị chọrọ ikwu makwa na ka o si emetụ gị anyị na-abịa ka o si na-aga ya nwanne anyị nwoke Ndụbụisi aha nke Awaraba nke kpọtụrụ na anyị ka anyị na unu kwuo ka ihe a si wee na-emetụta unu na ihe gbasara akwa mmiri a federal gọọmenti na-agba mbọ sị na a ga-aga ịrụ ọrụ mere na a ga-akpọchi ya n'ọnwa isii ọ ga-akpọchi n'ọnwa isii site n'ọnwa Julaị gbada ruo na Jenụwarị nọmba unu ga-akpọ anyị bụ 08182426591 ọ bụrụ na unu esobeghị anyị na enwenye na ekwentị alo ndewo kedu aha gị ka ebisi akpọ anyị dị mma nwanne gị nwoke na-ekwu Chukwudechima ndewo Chukwudechima ana m azụ ya na Lagos Island biri na-aga ndewo ngwa tinye ọnụ ihe anyị na-ekwu akwa briji a ka ihe akpadoro n'igwe akwa mmiri ọ dị mma akwa mmiri ịma na ndị na-achị anyị achị mgbe ụfọdụ ha na-eme ihe ị na-ajụ ma o nwekwara onye na-eche ezigbo echiche nọ n'ime ha ịmara azụ na onwe gị ịchọ ime ihe o nwere ụtọ ihe dị ịhapụ oke sigodi ka ịhapụgodi nke a nụọ ọzọ ihe kacha mkpa bụ ndụ ndị mmadụ n'oge anyị nọ n'ime ya ịhụ na nwoke ụzọ dị mma na Lagos nwanne anyị nwoke nọ na Minister of Road ihe n'anya ịhụ na ejewere ajụjụ dịka ọ chọrọ ịta ọnụ bikos ọ bụrụ ihe a na-asụ oyibo ya na nna m sị na asị na-aka mma n'oyibo yata
so ịhụ na ụlọ ụzọ orile esi m wee ha eje island na anọgo m ebe ahụ for almost 3 hours. Ya na ị nọ n'ụzọ kịta. I'm telling you, Wow. isi orile jee my two ụzọ anọrọ ebe ahụ jụọ anybody ụzọ emebichago my two niile ụzọ anọrọ ebe ahụ atọ. Na mụnwa bụ moto na-apụta taa bụ na ahịa dịrọ taa achọrọ m iji esi wee ha ibinye mmadụ ihe ya bụ na ahịa dị taa iburu moto bịa ị ya nọ n'ụzọ azụcha ahịa na yata so emechibe third mainland bridge ụmụ mmadụ na-atọ ụdọ afụfa emechizie ọ bụ na afụfụ akarịzibe nna ya ukwu ka ihe i chere na akara ime kama imechi ugbu a akara ime bụ ihe nchere akara ime ha kara inwetu ndidi rụọ ụzọ nke the alternative route ma ọkwa ndị soro oyibo arụgodị ya ọ dị motorable first number one ya bụgodị na the thing did more worse ndị oyibo na-eme ya were abalị rụba ya ewere ọkụ na-ata a very good satellite were abalị rụba ya na daytime ndị mmadụ agbaba yaba in the night oyibo na-eme ama na-eme travel mụ na onwe na-emekwa travel ije China ma Dubai ma UK ịhụ na ụdịrị ihe a n'abalị ka ha eji arụ ya n'ime abalị mgbe ndị mmadụ na-etetele n'ụtụtụ ọ bụrụ na ọrụ agago ka ihe jee na-etobe naanị nwa jos nọọsụ na ya ma nto ọ dị mma maazị akụkụ ndị a niile biko nketinye ya n'ọnụ ọ bụrụ ihe kwesịrị ime kịta ka onye nwe ya gbaa unu mere afọ Jizọs ise agbakwa gị nna gbakwa gị daalụ ọ ya mee anyị ji na-ekwu okwu ya o nwee ihe o kwuru ọ sị na ọ ya mee ọ dị mma ka ekwu okwu ya icheta m gwara unu si na ihe ọbụla anyị na-ebutere unu na anala ewe ihe gbasara unu gbasara anyị ihe metụrụ unu metụ anyị ọ ya mee anyị ji na-ekwu okwu akwa mmiri ata ka o si emetụ gị enweghị nna m kwuru bara m n'isi ọ sị na ka ihe mere o ji ọwụọ n'abalị ka akara ji na-arụ ọrụ ka anyị magodo ihe onye nọ n'ekwentị anyị nwere ikwu. Ehihie ọma. Hello. Hi, ehihie ọma. Ehihie ọma, otu n'ọdị. Olu ga-asọ mee ka ebe isi akpọ gịnị wa aha gị? Aha m Tracy, akpọrọ m from Maryland. Chelsea from Maryland. Ndewo, ngwa tinye ọnụ n'okwu obere ka anyị nụ ihe ị chọrọ ikwu. Mbanụnụ netwọk Maryland biko ọ dịkwa mma ihe mere Tracy gwakwa anyị ọzọ Tracy na 08182426591 ihe anyị ka na-ekwukwe isiokwu anyị ka akwụkwa mkpọchi Third Mainland Bridge onwe onye nọ n'ekwentị anyị oke mkpọchi Third Mainland Bridge na ka o si emetụ gị. Hello. Ehihie ọma. Biko aha m Chide Sọfesa gị na-akpọ biko ihe na-ewutekwanụ m na ọtụtụ okporo ụzọ ndị a na-arụ bụ na anaghị eji nwayọọ na-arụ ya ụfọdụ bịa ha etiwe ebe a tiwe ebe ọ bụrụ na ha nwere ike apụgodo ụzọ rụcha ofu ebe joinye ebe nke ọzọ ga na-adị mma ụgbọala na-ahụ ebe ha ga na-aga mana ọ bụ ha chịrị ha kịta ha buru ha niile ebukọta ha niile anọ ọltanetiv ọzọ ndị mmadụ nwere eji aga na ụzọ adịghị mma ụzọ ọfụnadị ababido ụzọ kịta ka esi ụtọ ga-esi wee dozie ụfọdụ kwuru okwu ụgbọ mmiri ọ bụrụ na ha nwere ike inweta ụgbọ ndị mmadụ ga na-eji aga ọ nwere ike dị mma ọ nwere ike na nke a gwara anyị ọnwa 6 ọ nwere ike na owuwe afọ 4 afọ 5 sef Chukwu ga-ekwe ka o ruo mgbe ahụ Chukwu ga-ekwe ka o ruo taa because all our politics ka a na-ejizi na-eme ọ bụ na icheta ọtụtụ ihe na-eme n'ụzọ like ụzọ my two my all everywhere was scattered onwedị ha na-arụ arụ etiwe ebe ndị mmadụ na-afanjizi difficult ịga ụgbọala ịmalite by 5 o'clock ije ọrụ bifo na-erutezi ọ na-ewe ebe 10 ụmụnne ndị ahụ ha mara ihe ha ga-eme ha nwere ike ịtụ nwanne ọ dị mma daalụ egbe imela tinye ọnụ n'okwu ọ sị ka ama ihe a ga-eme maazị ọkwa maka ka ama ihe a ga-eme me ha ji na-emekwa ihe a ọ sị na mainland mile 2 area ile anya ọ wụ eziokwu
traffic na-adị adịcha that side. Ebe ahụ wee Ikorodu belebe. road bịawa this side. Traffic na in fact. Enyi nwoke na-egwu egwuregwu ọ sị na isi n'ụzọ maịtụ gaa ebe ị na-aga nwaanyị gị dị ime na ị nwere ike tupu ị gaa lọta ọmụọ na nwa ga-aga ije. Ehihie ọma. Kpọghachi anyị ọzọ nọmba ka wụkwa 08182426591. Federal gọọmenti si na ihe eme ha ji na-alụ ụzọ awụ ka o wee dịrị ndị mmadụ mfe ka ọ dịrị ha mfe maka trafik anyị na-ekwu okwu ya. Ka akwa hapụ ịda. Ehihie ọma. Ndewo, kwulite okwu ka aha gị ka ebe isi akpọ. Mụ Maazị Lazarus esi m Ịdafuna akpọ. Ndewo Maazị, ngwa tinye ọnụ n'okwu. Ana m etinye ọnụ maka okwu nwanne m nwoke nke ahụ sị na ya ji okwu aga atọgbu onwe ya. Maka na adịkwana ama Ọnịcha gwara Bochi ụzọ ahụ aka na-ekwu na ụzọ nke ọzọ ise mụghachi na alaba na-abịa bana mana ụzọ niile enweghị nke na-aga aga akpọchi. oke abịa mechizie Terminal Bridge na ọ ya wụ na onwezi ebe mmadụ ga-esi na-aga mana mgbatụkwa okwu na okwu nke onye ọzọ a sị na ya ihe dịka ụgbọ mmiri ọ ya adịtụ mma ndị mmadụ ọwụ ndị si ya na Owerri na-abịa nwere ike aba ụgbọ mmiri akwụsị ya n'azụ ebe emi ajiri ụkwụ jee ebe mfa na-eje mana abịa mechizi ya na onweghị ụzọ ga-esi agazi aga ọ ya wụ na ihe a na-ekwu enwe ebe si ya so ndị na-achị anyị ha biko ya chi ikwukwe n'ọnụ n'ihe a ka o wee dịkwa ka a na-eme ndụ mmadụ ka na-azọ. Chukwu na-agbakwa unu mmewu. Maazị JP, ndị federal gọọmenti si na ha nwe alternative options malite na 1 p.m. to 2 n'onwe ebe ha ga-emepe ndị mmadụ nwee ike iso ka o wee dịrị ha mfe mana ọwụọ ụzọ niile ha enyego alternatives already. Ehihie ọma. Ndewo, kedu aha gị ka ebe isi akpọ? Na-ekwu gaa n'iru sa. Asị m ọ na-enweghị ike imechi ofu ụzọ datọ mainland bridge na-eyizi ofu because na dịka hold up na-adị n'ụzọ anyị wee banye land safe na abụ adịbe very difficult ọbụzara emechiza the mainland bridge entirely ife that no ya ahịakwa anyị ma bụ ndị na-azụ anyị na land. Mana nna m okwu ka awụkwo taa ka a sị na a ya emechi ofu a ga-emechicha ha abụọ gbamgbim a ya emechi ofu arụcha ya emepe nke ọzọ ha ga-emechicha ha abụọ gbamgbim. Ke ọ bụrụ na ga-awụ ịma na ọ dọkwa mma na-emewere ya keta oge ka dị mgbe ya bụ omedia ntagharị ọ bụ na ọkọsọ ofu nsogbu nke ọzọ. Udo okwu gị dị mma gbakwa gị ume. Ndewo, okwu gị dị mma. Abụ anyị n'obi onwe ihe ga-eme ka federal gọọmenti mewe ihe ka ha hapụ icheta n'ọkwa ndị mmadụ ka ha na-emere ihe a so enwecha alternatives dị n'ala already so mọnwụ na ị na-eso Owerri Shoki maazị gwana anyị alternatives a. Maka ndị si Lekki na Ikoyi na Ọbalende a sị na unu ya aga kata briji si agbafe n'ido ruo ebe oyi Igbo den ebute metashi ebe ahụ chọrọ ụzọ unu ya kwa munushi Boni Camp wee na-eje ihe dịka VI na Boni Camp unu ga-esi gba Independence Bridge site ebe ahụ baa na Oniko si Oniko gaa Ọbalende gafekwa oyibo ebute meta na ụzọ ndị ọzọ a na-ekwuru si na anyị ọkụ ala ihe dịka elekere 11 n'ehihie na a ga-emepe ya ruo elekere 11 n'abalị emechikwa ya ọzọ otu a ka ọ ga na-esi na-aga ọnwa atọ gafee mgbe ahụ arụchala ofu ụzọ ọnwa nke ọzọ na-abịa ebidokwa ya maka na asa ga-arụ ya ọnwa atọ nke otu ụzọ briji a ọnwa atọ nke ọzọ otu ụzọ nke ọzọ na onye aka ga-esi mee ya ruo ọnwa 6 ụmụ unu na-ege ntị unu ga-ahụ ụtọ ga-enechi aga agwakwala ya na ndị amị na ndị lasma ga-eju n'ebe ahụ iji hụ na ụzọ akpọchi hụ ụjọ atụla unu ha sị na ha ga-enyere anyị aka ka o wee dị mma. Ụjọ atụla unu maka ihe ọbụla a na-eme ihe niile a na-eme bụ maka ọganiru anyị ncha niile ihe a ka wụkwa anale na Hot 93.3 FM biko ka m chetara unu ma ịchọọ iti mkpu ahịa gị ọnwụ na onwe ihe ị na-eme ịchọ ka anyị tinyere gị mkpu ya gbalie
ka ị kpọọ anyị ma ọ ka ị bịakwanụ na ọfịs anyị nọ na Lekki maka ihe niile gbasa gị gbasa anyị o doro gị anya ọkwa maka gị ka anyị ji nọrọ ebe a na-eme ihe niile anyị na-eme so bute ahịa gị bịa ka anyị tiere gị mkpughe ọfụma anyị tikwere gị mkpughe ụwa niile ga-anụ ọnụ gị nụkwa ihe ị na-eme bịa na ụlọọrụ anyị ị nụrụ ya ọ dị mkpa ka anyị gagodo gbaa obere egwu anyị chie azụ anyị ekwuezi ihe ndị ọzọ niile dị ka egwu anyị na-ewetara gị kịta wụ nwaanyị Mbaise nke a si n'ọnụ Flavor Nganga Igbo. ọsọ pụtakwanụ